Obi we can kwa mon ndị manje mon biko na video na bụ nwa obere okwu a nchọ ikwu n'ime ya. Asị ebe na enweta video biko na akaba na share video biko unu share na akaba na subscribe kwa na our channel. So this video is all about Mbaka addressing his bishop. I found a lot of people in the comment section of this bishop. I want him to go on them man. The same people now support Mbaka because the same people turn against him now because now he says something to this bishop. For the say, it's a Bulego bishop again, mepe factory, automatically no factory again, no bishop again, one the factory. You got an adoration on a bishop chapel can because a lot of people naturally can complicate you. And the same people now got church are the same people making name some men of God can feel bad. When I can work a deeper life we are better to be bumbosia. No mubero. Ndị mmadụ achawa n'onye ya nụchi ọkụ ya. Onye bụ na mmadụ ka nondo. And people are trying to, unu chọwa his success onye ka nondo. The man was lamenting. See, why are people pushing men of God to some of this level? Na mmadụ bịa bịa kwuo okwu si bishop ya na he has a lot of wounds n'arụ, which is Mbaka, that the bishop should allow him to heal. So if you know in the comment section na Mbaka. Now we are yidichiche. So how do you address a bishop like that? You will carry course. Now bishop on Ejike one bishop Megenka, bishop Megan cause in address a bishop. You should be do it offline. You should not address bishop Nana. Now bishop Bukanka, a bishop Juebolo Jesus Christ. Bishop Juebolo your God. Now bishop will sack you. Bishop Megenka ya suspended. When the man in the comment section. This is somebody trying to draw attention of the world to some of the things I name here. It's just so sad that a lot of people name me Hakabukwandi by every heaven I believe him with it. Because I'm couldn't Mbaka regarding some of the things in there. Emia, Kunu when they making Tia Wukuano, Tia na comment section. You have na Egotakwani Mbaka and Tia na comment section. Can we make a making it? Then we talk more suggestion, and also don't forget to like this video. God one. My Lord Bishop, there are a lot of wounds in my body. Allow the wounds to heal psychoneumatically. A lot of emotional bullying wounds. I passed through a lot of emotional bullying, and the wounds are still there. I don't need more inner hurts from my diocese because I love Enugu Church with my life. Best of man a chọrọ ka ihe ọma bịakwara ha ọzọ. O nwere onye a ga-emejọ ihe ọma kọọ na be ndị ahụ ụwa chụwa. So my Lord should warn this generation. If there is any aspect of brood of vipers, they should be warned. Because Mbaka is not ready to be intimidated though. That's the problem. Nwoke ga na-alụ ọrụ ya n'obi ọma nga na-eme n'ọgọ. Ota akwụsala ime baptizim ebe a kwụsị ime wedding a ga-akwụsa m imekwu ọgọ. Eboghị ntaboghị imo and wedding a na-eme ba adịghị registered. How? We never register wedding here. Weddings are registered at Our Ladies. The catechist will come with the register. After the wedding, he carried the register back. I don't know who is feeding my Lord Bishop with the fake and pastorally destructive information. In case baptism, we have records. And when they hear baptism card, and I sign us. Within that card, I want to see it. How I can issue a baptism card without signing it? As no what number. It is not true. I want to, till that time, I have not seen that card. We have 100% of the records intact. I did my sacramental theology. I did my pastoral theology. I did my canon law. All these things they're talking about, I know them as they know. I did my ecclesiology with excellence by the grace of God. They don't know the church more than me. They don't love the church more than me. Mana what abakari be nanko. I didn't know why. Makano fa lahaji. Can actually fear. We are all branches in one big tree.
Mbaka is the branch. You're a branch. Everybody is gifted in one way or the other. So this is not a time to intimidate him. Let him keep quiet. Yeah. Okoteba. Oye ka na yegwa. Hua. Mba de okwa na hua. Oku imeje mkpọtụ na kpo be gị mbịakwala okwu ọrụ nke m. Isomeme fasting, isoma church ọmọ, isoma gwọ ndị ọrịa. As you are sleeping and I'm awake, do I complain? Why are you sleeping? Martha went to Jesus and complained. Master, ask my sister to come and help me. I am alone in the kitchen. I am not complaining. If you are the Mary, stay there. If you are the Martha, stay there. If you are the eyes, see well for the church. If you are the nose, inhale well for the church. If you are the leg, walk well and run well for the church. If you are the hand, use the hand well for the church. If you are one of the oncological digestive organs, digest well for the church. If you are the teeth, taro ka ihe ọfụma tarie ya mama. Ha? Amara ma hụrụ ọbụna ịbaba nwa bụrụ ka nwa ọfụma ma ọrụ ya ha. Ọbụna ịbụ ntị nụtara ha ihe. Ọ bụrụ ntị na-aba mba na ọsọsọ ụkwụ na-agazi ije. Mana ọ dịgbara nkịta ụkwụ na-aga ije anya na-afụ ụzọ. Ị chọrọ ịbụ anya, ị chọrọ ịbụ ụkwụ. Hapụzi ya sọsọ ike, sọsọ ya na-anyụzi nshi. Ị chọrọ iso wee nye nshi ahụ. Onye ọbụla ga-cool down. Maka ebe ahụ unu kpara aga bụ ndị ekwensu jikwara ngwa ọrụ. Ka mara ma Mbaka a ga-adị way down. No! Ọkụ a ga na-ewushi ike ewuo. Yeah. Oge a na-akụ ego o were ihe ọhụrụ batara m n'uche. Onye ka m na-etere egwu a. O were ihe ọhụrụ batara m n'uche. Ka nke ọnụ unu na-ahụ mana a tip of an iceberg. Ọmụkọ. Ayeyeye. Asị n'ihe ọma ejewe eme o ihe ọma amam n'ihe ọma ejewe eme o. O nwere ihe ọma si n'igwe o ihe ọma amara Chukwu si n'igwe bịa n'isi nwamba ka ọgụme o ihe ọma bịawo ihe ọma si n'igwe o ihe ọma o. Maka ọnụ niile kwuru njọ ekwuwe mma o. Ọnụ kwuru njọ nwanne m okwuwe mma Chijiri eji nwanne ofokwa ọzọ ihe ọma ejewe me o ihe ọma o. Geenụ ntị. Ihe a niile bụ distraction. The devil cannot destroy until it has distracted and deceived you. Then it will destroy you. The three dangerous D. Deceive, distract, and destroy. They cannot distract me. My eyes are on the ball. Ball agaba net. On a program I made to Putawanka. That was why I didn't come so early. A program was going on there. If I'm going to be easy, was what's the name on him? Ogana gwam na-ekwe ndị nkwa bịara. Sị na-ewere ihe na-eme inside. Chukwu adị egwu. Ifu Chineke a. Afọ m n'oge a na-akpagbu m ka ọ na-abịa kuru m n'aka mewe amara. Nke ikpeazụ a. Bawana akasị hụrụ nke ikpeazụ a. Metụ akasị hụrụ nke ikpeazụ a. I am so excited. Ima, o nwere ọtụtụ ihe ọma ọ bụ. I decree the Deuteronomy 29:29. Also, na hidden things, they belong to God. When they are revealed, they belong to man. Ihe a na-achọ ime ka dị n'aka Chukwu. So olubere mgbe a ga-akọ ya. Mana enigwe ewenikwa aka ngọzi enu ọzọ. Onye ike dije wetu aka Chukwu. O were aka enigwe wenile enu n'isi mmadụ. Gbasapụ nke gị kwụrụ ọtọ nara ngọzi anyị ya so. Aka okike kere ụwa Chineke enu.
Last week, during our day here, I called him Egurugu Nebunigwe. I was ministering the power of Hebrew chapter 9, verse 14. And when there was he mediator of the new covenant, and a death occurred that brought salvation and redemption. E will only one mere mbenwa. Onwa wotere anyị nzọpụta n'ike nke ọnwa Ejike Mbaka mee. Maka onye ihe ọma na-achọ ịbịara ajọ ọma na-achọ ka o gbuo tupu ihe ọma abịa. Asị nga akwụkwọ nsọ kwuru sị na Simeon agaghị anwụ beresọ mgbe ọ hụrụ onye nzọpụta. Aka anyị dị n'elu n'isi gị. I pray that you will be alive to witness the coming miracle, to witness the coming salvation, to witness the coming redemption. What we call in Greek is sozo, sotorea. Nzọpụta na nnwere onwe kala aka nke Chineke. Ihe ọma na-abịa were ngabasị. Ọ dị ugwu dị ebube. Ị ga-emechasị Chineke otu a ka ị dị. A lot of prayers you made many years ago are manifesting with holy answers in the present time. E nwere ọtụtụ ekpere ikpere mgbe gara aga ya ka eluigwe zara n'oge nke a. Father, I love you. Father, I love you. Adonai, I love you. I adore you, Jesus. I love you. Jesus in the Eucharist, I love you. Holy Spirit, I love you. Hey. Onye ọma na-achị bịara ipekatana ikpesekatana ịmarazi ị ga-eme. You don't know what to do. You have prayed and prayed and prayed. You are tired. Aka Chineke arienu n'isi gị. The very day Simeon saw Jesus, Mommy Mary carrying the baby Jesus, entering the sanctuary. Simeon say, hey, do not say what the boginandokwa. I am a who knows nzọpụta. O nwere ihe ọma ị na-atụ anya ya. Ị gaghị anwụchu tupu ọ bịa. Ama mbọ otu n'oge, ama ịba otu n'oge. They have been attacking you, they want to destroy you. You must live to give testimony over your travails and ordeals. Ị ga-adị ndụ aka ebe n'ihe a na ị gabigara. You cannot pass through a suffering time without passing through a testimony time. When we come on Friday, we are going to minister by the grace of God to everybody that has an appointed time for miracle. I get you better no kubaswe. Achinerem Chineke binigba kanisi mad. Also, and the death, there was the death that occurred. Obe mama nwa ka anyị mere na aja. Ọ sị anyị na-eme nke na ncheta nke mgbe ọbụla anyị na-eme ya na anyị na-echeta ọnwụ ya na mbilite n'ọnwụ ya wee ruo mgbe ọ ga-abịa ọzọ. Ọnwụ ahụ ka ọ sị na-ebunye nwa nke mmadụ elu ọ dọrọ mkpụrụ obi ya onwe ya. Jesus wee bụrụ anyị akara, a symbol of salvation. Then we recuperated it last week with Genesis chapter 9, verses 12 to 14, 15, 16. Also, and the rainbow will be situated. And whenever I see my rainbow, I will never destroy the earth again. I will say that Jesus is our New Testament rainbow. In my own eisegetical opinion, I lift my hand to bless the rainbow of our time, the sign, also in hic signo vincent. By this sign we shall conquer. As we are in this sacramental program, after the sacrament itself, we lift our hands to embrace what God has brought. Over ihe ọma Chineke kpọtara. Odogwu aganaga na odogwu akataka. Na-eguzobe gị egwurugwu na-egbu n'igwe. Na ya na-anya hụ rembo a ya ma mebizi ụwa. Ọ bụrụzi rembo ka ọ na-ahụ, ọ bụ ọnwụ nwa ya. Ọnwụ dị ike.
kwenu. Anani ne jemawa jijiji. Ogo tere mkpụrụ n'ike. Asio. Ozugbo. Na John 19:30. N'ekpere anyị bịara taa. Ajọ ọnọdụ a. Ekwensu ji na-apịa gị hama n'isi. Apịa ọṅụ gị hama. Your joy had almost vanished. You're only happy when you come here. And when you go home, the problem will resurface. We are praying for eternal solution, both here and at home. That problem insinuated by the devil, may it be incinerated by the Holy Spirit.